Ọhaneze ekele m unu. Aha m bụ Nicole Ozioma Bana. Abụ m nwa afọ Imo Steeti. Obibi eze na agara m school na my university bụ na Rivers State University of Science and Technology. My secondary school bụ na Eminobeton. Primary school na Mechitakwan. Kami cheta. For secondary school ka m gara, but kami go school ka ahụ. Bidoro m ihe onyonyo some years back, and Chineke na-abịa ike m. Mgbe ụfọdụ m ncheda ije niile m gabigara na ihe onyonyo a, ana m amata, I can't explain it. Mgbe m jiri bido, mgbe m jiri ruo nga ebe m ka na-aga, ekele m Chineke na challenges. I like to come on ma. So I let him get to my challenge, because he obla nga po challenge. Nga fe hale echifulemia, or one of those stepping stones. Then, apart from the fact that now I may travel from state to state, what it's about part of the job. Challenge is not being yourself. Like, I'm working. Can't na-eme na film. But for them to run let the film. Ihe na-eme m na-achịgbu m n'ọchị. Maka na Nicole is always like nothing close to ihe niile m na-eme na film.